Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Akụbụzọ kwuru na ọ dịghị onye maara aha ọrịa ahụ nna ya na-arịa ma ọ bụ ihe kpatara ya. Akụbụzọ sịrị na ihe tara isi ụmụnne ya anọ na-achọkwa ịta nke nna ya agaghị ahụ ya hapụ iji hụ na isi ya kwụrụ n'elu. Ọ naghị aga ala ha anọ ihe karịrị ụbọchị abụọ ma ọ bụ atọ n'ihi na ọ bụ anọdebe ntị amata ya ụra. Ọ naghị anapụ mmadụ ihe ma ọ bụghị n'ebe ọ dịghị onye maara ya. Ọ na-eze ndụ ruo n'ụmụ odibo ya n'ihi na aha otu nwoke bụ ama onye a na-eze. N'ezie, amaghị onye a na-eze. Mgbe ọbụla mmadụ zutere nwoke a n'ụzọ tuo ya ama onye, ọ na-azaghachi onye ahụ sị, ama m ma ọ bụ gị. Ya mere, ọ bụghị n'efu ka Akụbụzọ na-eche ndụ ya nche. Ọ bụ ihe emerede o jiri bee nwee. Onye ọ na-eme omume na-ebekwa obube. Ya bụ na ihe anaghị eme n'efu. Ụmụ mmadụ emesiela Akụbụzọ ike, nke bụ na ọ na-atụ ọbụladị onyinyo ya ụjọ. Onye atụ tigburu nna ya anaghị ekwe eji mpi atụ aṅụ mmanya. Ọ bụghị mpako tinyere ya n'agwa ụfọdụ ọ na-akpa. Ihe na-echu ya ụra bụ otu ọ ga-esi nweta ego ga-ezuru ya iji gaa ala bekee gụọ akwụkwọ otu ọ chọrọ. Ọ chọpụtara na ịgụta akwụkwọ ọnụ ya ga-enyere ya aka imeri ndị na-ekwosa ya ekworo. Akwụkwọ ga-enye ya akụ na nsọpụrụ, mekwa ka o nwee ezigbo ọrụ n'obodo ọzọ ebe ndị be ha na-atajiri ya anya agaghị anọ hinne. Ya mere, ọ naghị esepụ anya na ịgụ akwụkwọ ehihie na abalị n'ihi na agba anaghị ezu ike ma ọ bụrụ na ọ tachaghị ihe ọ na-ata. Gbanịa na-esonyere m n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ọkpakụ Erieri. Aka m bụkwa nwanne ụlọ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Ndewo, ka o mesịa.